Ma chupa ababi order dance to the ato. Ababi was stroke. Do any stroke work a mana. Gịnị mezere ndị mmadụ na bịa biko na ọ bụrụ na ife na-egwe na-atụsa ozi ya na nwere unu niile enwe dịka unu si fụ Mazi Nnamdi Kanu n'anya ka ma ofu ifuru unu niile enwe dịka unu si fụ Mazi Nnamdi Kanu n'anya ka ma ofu unu na-eweru Justice Omotocho iwe gịnị ka o mere ma njọ dị ahụ ajụ ntụkwuru na gada ajụọ gị ajụ sị gị jọjụ ị na-ewere iwe gịnị ka o mere ọ tụrụ Mazi Nnamdi Kanu nga ya ka ị na-ewere ya iwe gị nwa na onwe gị Mazi Nnamdi Kanu ji maka gị wee na-ekwu okwu gịnị ka ị mere mba ajụ ka m na-ajụ ị na-ewere Tinubu iwe gị nwa na onwe gị Mazi Nnamdi Kanu ji maka gị wee nọ na nga gịnị ka ị mere akwịa ọnwa ajụ m chọrọ iju unu akwịfụrụ ndị ojii enwere ndị na-ana iyi n'ụwa ruo ka ndị ojii maka chi ọ bụkara ndị ojii niile na-ana iyi but the number of ndị ojii na-ana iyi dị too much ọ ka ndị ma ife ọnya ma iji ata ahụfụ atụgo Mazi Nnamdi Kanu nga enwe ndị Igbo nwee social media platform fee post mgbe ife gbasara ya and onwe inu ndị nna nna ife na-atụ na ọ gbara nkịtị kwere ekwe so Justice Omotocho ka anyị wee na-enyere ya ego ma ọ na-enyere ya kọntraktị ma ọ na-enwe ife enyere ya o wee rụọ ọjọbọ geruo sọntị then onye gbozuru onwe ya na Igbo man ọwụ man nwee social media platform atụọ Mazi Nnamdi Kanu nga onye a mechi ọrụ agwara m unu su na Ijele nọ na Abuja ifuru Ijele anọ na Abuja prefer Ijele more than 10 million ndị Igbo edebe Ijele mmechi ụzọ Ijele over and over than 10 million ndị Igbo nwee social media platform gbachara nkịtị Ijele dị better than all of you Ijele standing na ọ kpọrọ Mazi Nnamdi Kanu asụ standing nwuo gị masị na ịfụ Mazi Nnamdi Kanu n'anya inwe social media platform just come to post Mazi Nnamdi Kanu injustice eme Mazi Nnamdi Kanu ọdụrụ mma justice for Mazi Nnamdi Kanu you cannot post it and unu ada for those people na-enwe ifefa mee mana unu na-afụ Ijele na ọjọka na ọ bụrụ ezigbo mmadụ na ọ bụ ajọ mmadụ mana onye Igbo si na ọ fụrụ Mazi Nnamdi Kanu n'anya a na-arụsa Mazi Nnamdi Kanu ofodu aka fodu ọnụ ya mbosi unu ga-ebido chebe eche ka ndị nwee efe ka mma ama na mụ na unu nwee ife anyị emenwu but for now unu na-eche ka anịmalụ unu niile kịta onye akpata gị esi rapụ Ijele anụmanụ ka ọ bụ ife ọ stand for onye gboro onwe ya onye Igbo si na ọ fụrụ Mazi Nnamdi Kanu n'anya and inwe big platform ị nwere ike iji maka ya iji ya gwa ndị mmadụ na-ekwe ife na-eme Mazi Nnamdi Kanu ọ gbarụ nkịtị kwere ekwe ọ gbarụ nkịtị onye a kwere ekwe unu na-etikwa mkpu ka Donald Trump bịa unu ama vidiyo nke onye ọ ga-afụ ga-emegharị mmụọ ya ka ọ wee maa na ife a na-akọ na ọ pụwa ga-atọ fanụ na onye ga ịbịa enwe ndị Igbo be anyị ụdị platform fanwe na social media fanwe ahụ apost picture Mazi Nnamdi Kanu dee something o ya agacha ma ife dịka o erucha ma 10 million view ndị ga-afụ ya ga-adị too much ndị dị otu o mere ya the answer is no and ị na-ewerufe iwe from the beginning eji Mazi Nnamdi Kanu fe kwutube maka Mazi Nnamdi Kanu atụọ Mazi Nnamdi Kanu nga fe kwutube maka ya and ị na-ewerufe iwe ị karakwana dia page na comment fa post wo ya gịnị ga-eme ọmarịcha nwatakịrị nwaada nwaanyị nọ na baya eme fim nkọrị nwa Nsụka ọ na-epost ya nkọrị nwa Nsụka na-epost waga maka Mazi Nnamdi Kanu steeti ọrụ mmadụ ka ọ bụ ọrụ big name ka ọ bụ ụfọdụ efe oduchara onwe fa aka were dị ya page na-emere onwe fa family content were dị ya page na-emere onwe fa prank were dị ya page na-emere onwe fa comedy ọ gbasadoro ọrụ fa and ifuru anything iweru ndị afọ iwe ị na-ewerufe iwe ọ mụ akwa nwe ka nsi wee post AI unu abịa akwefo ka unu na-abịa ededatin na my post ma post AI moto ga-akụgbucha unu niile akwa ka unu na-abịa ede comment ma post AI na my page moto ga-akụgbucha unu niile post AI si na my page pụọ the same mụ akwa na-eti mgbu mgbọbụna mposuzie AI na my phone unu ezuzuru bịa si na agbaraze you are bigger than this I thought you are in Europe Chineke gbaa gị ọkụ ihe agwa m ife mbe post na my own page but ndị nwee big platform na-ekwutube maka Mazi Nnamdi Kanu ikrem na ịfụrụ anya odokwa anya na ịfụrụ ya n'anya no na ị na-ekrem
ndị isi ojii ndị isi ojii unu afụbere ife unu afụbere ife ọ Mazi Nnamdi Kanu ji onwe wee chụrụ ndị anụmanụ dị ka unu aja ọ Mazi Nnamdi Kanu wepụtara onwe wee chụọrọ ụmụ anụmanụ dị ka unu aja ebe unu ga-ama ife unu ama ife ebe unu ga-enwe sensị unu ama enwe sensị ebe unu ama ife ka unu na-adị aktiv ịkpọ jọji iyi onye Igbo fụrụ na a na-emegbu Mazi Nnamdi Kanu mechie ọnụ ya na jọji a ka onye ka njọ. Can you answer this question? Ama m onwe na yegodi phone mba nke ọzọ ka nne ma ndị mmadụ a na-ede ife maka na njụwa ajụjụ ọ bụrụ na ekwara aja Chineke abụọ unu niile nọ n'ụtụ rubbish. Unu na-eweru jọji iwe jọji unu na-eweru iwe gịnị gbasara gị na jọji? Mazi Nnamdi Kanu apụta ka ọ dịrị jọji mma ọ pụta ka ọ dịrị mụ na gị na mma. Nwekwe ihe ekwe wee pela ka vidiyo ya isi iso ibu na ya ka epela ka ọ bụ unu afụbere ife ọ na-ewute dị Mazi Nnamdi Kanu iwepụta onwe maka ụmụ anụmanụ dị ka anyị so na ọ na-abịa fight freedom. Ọ karị nọrọ onwe ya na England with family ya na ụmụ ya ọ bụrụ na ndị nwe ndị bandit chọrọ ịgwa fọwọ bụ everybody ndị fọnụ ga-ama efe mara ife ife Africa need ọdụ mmadụ pụta so na na-asa ndere anybody faburu mechin bata fọwọ bụ everywhere ndị fọnụ isi adịfa mma ndị na-afọrọzi fine ebe unu ga-ama ife unu enwere ike inwe ife n'ụwa ị na-eweru justice ọmụtọchị iwe mana onye Igbo nwee big platform that can no post about Mazi Nnamdi Kanu you are not angry with him or her Chineke ga-agba gị ọkụ. Ị na-eweru jọji iwe gịnị ka ị na-eweru jọji mana e nwere onye Igbo ịma nwee millions of followers ọma mmeghe nwụọ ọnụ asọrọkwa gị just okay even nwa soro udo a sitting governor nwa nwoke dekwa justice for Mazi Nnamdi Kanu mana enwe ndị Igbo na-edenwe ife dị otu a mana ị na-eweru iwe you are too funny I like the way you are doing echi pụta agbara nsị why did you post AI video here? Chineke bụ aga ọkụ anadikwo gị ebe unu ga-amụ ife etukwuru gọvanọ wee gbakọcha wee sị na ọ bụrụ na nwee spiritual power nọọsụ otu anụ jee na Sokoto kute Mazi Nnamdi Kanu kute ndị ọzọ niile nọ na nga kunasi everybody na their various families nwanne ife ọbụla na-eme ya mebezie maka na unu awụ ọtụrụ mmadụ isi ọ na stand unu fụ eneti unu awụ ọtụrụ ya ndị ojii awụ ọtụrụ mmadụ isi na ọ na-apụtara for anything ndị ojii awụ ọtụrụ ya ebe fe ga-amụ ife fa yara amụ ife enwe millions of people too na social media with big platform ga-abụfa nwa free ịmana onwe ife a ga-emegide sef the man na onwe Facebook sef ọsọ gịnị na-emezi ọsọsọ Mazi Nnamdi Kanu ka a na-epost ya na app ya kọnụ na amara enwe ife a ga-epost dide maka Mazi Nnamdi Kanu the man na onwe Facebook ọsọ gịnị na-emezi ọsọ Mazi Nnamdi Kanu ka a na-epost ya na platform ya mana nke a many people mechichara ọnụ gbara over nkịtị na kpucha ọ bụrụ vidiyo niile ekwu Mazi Nnamdi Kanu ka unu ga-echi ya mana unu na-eche nke ndị na-eme content na-eche nke ndị na-eme family prank akwa ifuru unu ọ dị na-ege unu ntị ọ dị people na-ege unu ntị onwere ofu mkpụrụ ezigbote obi unu nwe hey Mazi Nnamdi Kanu hey I don't like this sentence ewo ikwucha ije ebe anyị na-eme prank you are too funny ị na-eweru George iwe ị na-eweru Tinubu iwe ndị na-eweru iwe kedụ ọfa ka ị kwesịrị iwere iwe enwe ndị kwesịrị iwere iwe onye nọ na-emegide gị na-ekwuru okwu ị kwesịrị iwere onye afọ iwe karịa onye na-emegide gị onye nọnụ a na-emegide gị o mechie ọnụ ị kwesịrị iweru the person iwe karịa onye na-emegide gị but unu enwero sense unu ama ife unu ama ife bụ Mazi Nnamdi Kanu wee jebe Sokoto ebu Mazi Nnamdi Kanu wee jebe Sokoto ọdọọkwa mma mana enwe ndị Igbo nwee big platform ga-abụrụ fa nwa kwuo ife otu ozugbo ọfịa ebe niile ndị na-eso fesasị ya detin they will not talk and they na-ewerufe iwe agbara nze post AI video and idiot ga-agba ọbụrụ na fesas ndụ ebe ọgbara anya duru ihe nga ọnụ esebe agbara nze why did you post this in here? I thought you were in Europe ebe very soon sef mma kwụsị ikwu maka Mazi Nnamdi Kanu yes very soon mmeji maka unu mmekwu maka Mazi Nnamdi Kanu very soon mmeji maka unu ka mmechikọ n'ọnụ ka ma na ọbụrụ sọ m ka ọ na-ewute maka na onye bekarị agwa enye nwaanyị dịka onye agburu ya ndị ọzọ nwe papa oro ndị Igbo ka ha bụ ka ndị top
oru ebe nu na-enwe power. Oru ebe nu na-enwe power. Ewe mama na gị sign signature I must talk about Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu na nga so maka mụ. Is Mazi Nnamdi Kanu in Sokoto prison because of Abaranze? Or what of other Igbo people? All the same way as we are one case we are those Igbo people. Get the one of those people. Because I decide to talk. What say I know my duty to talk. But people that don't want to talk, any day, an idiot to get on my page again. That they remain this thing again. This is never on our who's all good on Monday walk, who's all good on the Monday walk. I sign any signature that I must talk about Mazi Nnamdi Kanu. Or whenever anybody sign any signature that I must talk about Mazi Nnamdi Kanu. Other Igbo people who watch a big platform, now they come here. I don't know human being like me. How many of them keep a goroku? Unfiltered know what I very soon many join for complete 3 months to marry anything. For 3 months, I will not plan marry. Day reach a comment section next week. Can Mazi Nnamdi change and does not to talk. Very useless set of human beings. Unde wori George iwe. Create big platform to social media and buy one. Nkori one so can eme Nigerian movie. Akwa onye Igbo kob. Mana o na-ekwu post picture Mazi Nnamdi Kanu. O na-ekwu post and so many other people. Mana enwere ndị nke na-enwere ike n'elu ụwa. Osokwa ife osokwa asị na emefe enwere ike idebere free Mazi Nnamdi Kanu ma o post picture Mazi Nnamdi gbasara ọrụ fa. And they were fi iwe. Jana page ndafo kedu ndị juru ebe for the same ndị Igbo juru ebe a na-etu fafa. Even on Thursday to Mazi Nnamdi Kanu, those people we are still posting their personal something and you people we are still there. I wish that we spiritual power na mmeme something. Onji when Jana Sogota ota Mazi Nnamdi Kanu kpọrọ ya nwunye ya. Jana nga kpọpụta everybody, kesa see everybody na nakporo ndị bandit bu machine fa overrun everywhere. Even the fa overrun everywhere. Get the kind of credit. I actually go my own neighboring government. From Buhari time gave you the our government. Although when I guy they cannot do anything, but we are still calling them. Isn't number the only people have to hope to talk on Brock. I hate that thing. I am the only person people have. Other people are not human being. Why do you have hope that I must talk? And then that comment here again. I hate it. I'm the only person people will hope. Hope on what? Why would you have hope, Brandon and Meku? What happens to other people's mouth? Are they not human beings? Can they talk? Are they not human beings? Can they talk? Get the John Femme. Fashion you. And I ask him come down. I hate him. I hate him. Mother, they don't come down. I hate him. Mother, then they say they don't come down. I hate animal fias and insult. Mother, say come down. Animal fias and insult. Oh, but I can't go there. So here. Una Obi Kubana, my human unababa, the very stupid by na Obi Kubana. Ina Obi Kubana. Onye watamulanya. Only one way big platform na social media. Get him a roku with Mazi Nnamdi Kanu. Manero na Obi Kubana na wopta. Obi Kubana. Imani. Jawi Zaza. What about other people who have big platform? Can they talk? Machiri phone. Omani chamwan kori wan soka. One. Get him another such you. Get him another such you. And no, they weren't there. Manu never Ijele you. At least Ijele ima go stand Ijele. He must stand there. Unu must stand Ijele. Onya ka ngwa Ijele ka 10 million ndị Igbo si na fa from Mazi Nnamdi Kanu n'anya mma. If Ijele, ebe Ijele mme choose Ijele than 10 million ndị Igbo si na fa from Mazi Nnamdi Kanu n'anya na-eme ye mbere ọnụ one day kwuo maka Mazi Nnamdi Kanu. Ijele ka those people mma. Because mmadụ kwata gị na asị gị kedu alpha Ijele inwe ife ihe. Onye nwe big platform 2 million followers, 3 million followers, 1.8 million followers, 700,000 followers. Na-ekwutube maka Mazi Nnamdi Kanu. Onye afọ Ijele ka onye ka njọ. Ajọ ka na ajọ. Onye afọ sigara Mazi Nnamdi Kanu. Ijele sigara Mazi Nnamdi Kanu ba ajọ mmadụ. E mara stand ya. Onye nwezi 500,000 followers, 1 million followers. Na-eme ya ọnụ sigara Mazi Nnamdi Kanu abakwa ajọ mmadụ na obe ezigbo mmadụ. Gịnị ka ihe ekwu abata onye afọ? Unu enwere ndị ochie ama ife. Ama mbe megide Mazi Nnamdi Kanu ji wepụta. Unu ama ife. When una amara ife ifuru una mmecha kita na chiyakwa na oyom je bido that program na eri so nni kan fu an idiot ka bia baba comment kan fu an idiot akwanda lebu machine nda bata Imo State fa ga road everywhere na
Ifuru nda one fa ga road everywhere. Ndị fọzi na isi adịfa mma. Ndị nke fọzi na isi adịfa mma. Ka mfu ani mbese dị ga bịa na my page go to say. Ka mgbe m nna gị ga-eri m phone na. Ka mgbe m gị mepere m page a. Ndị tukuru go na gbakọcha dị sin. Atụ Mazi Nnamdi Kanu go Thursday. Na ndị sị bụ nwacha big platform. Hụ na na-ekwu okwu. Ebe chichara onwe fọrọ na kpucha. Ka na-emere onwe fa the same thing fa na-eme. Ndị ba ha na-aba etufu afa. Mụ ọbụsa gbara nze post were onwe ma AI video fa bịa. I thought you are in Europe. I will follow you. Why are you posting? Chineke ga-abụ unu niile ọnụ. Unfollow me now. It says on my page. What are you doing on my page? Must you be here? Unfollow me now. See my page, Paul. Ero na nke George. Na George ba ajọ mmadụ. Gị nke George me. George na Nigerian government ọrụ. Edecha rubbish nya si abịa gụọ na court. Oburu abịa gụọ na court. Gị nwa na onwe gị bụ nwa afọ Igbo ji anya ga-afọ ife na-eme na Nigeria. Inwe big platform. Atụọ Mazi Nnamdi Kanu ga n'anya ọcha. Ọ bụrụ ịchọrọ iji ọnụ gị kwu, dee ya ede free Mazi Nnamdi Kanu ma ọ justice for Mazi Nnamdi Kanu. Onye ọbụla amarụ na ịdị against ife eme Mazi Nnamdi Kanu. Ịdero ikwuro imechi ọnụ na-epostire na ime otu a ipost ụmụ anụmanụ fools Mazi Nnamdi Kanu ji maka ya nọ na ga abịa na comment. By now, onye ọbụla bụ onye Igbo nwee big platform na social media na-ekwuro maka ife a na-eme. Ọ bụ na unu ma ife, onwe so ekwesịghị ịdị na-ede ife na comment that person. Ijele adịrọ stupid. Ijele adịrọ stupid. Ijele nwere stand. Ọ dị stupid. Ọ dị stupid. Ọ nwere stand. Ijele nwere maybe ebe 50,000 or 100,000 followers. Na-ekwuru Mazi Nnamdi Kanu ajọ mmadụ. Gị nwee 2 million followers. Ihe eji wee kanta. Ife onye nwee 100,000 kwu imechi ọnụ. Ịpụta iburu enwe ejere kpọọ ijele aja afa. Onye nwee 2 million ga-akanta ife afụ. Spread ya mụ ekwuru okwu ihe ejiri ọnya. Our mentality bụ our problem. Ewe my friend onye gana na-follow this case. Otobu na Nigeria. Ọ kpọrọ m sị m agbara nze ka ọkwa m eziokwu ya na kwa ifuru ndị politicians aka anyị mma. Nsị how? Ọ sị m all these Igbo people ọ na-afụ na-emecha content na mgbe atụrụ Mazi Nnamdi Kanu enweghị anybody kwu maka ya. So gịnị mere anyị ji ewere politicians iwe anyị na-ewere those ones iwe? Can you answer the question now? Ajụ ka nna ajụ gị. Tell the reason ị ga-enye m na those people are na-ekwu okwu. Nye m the reason. Ị afọ onye Igbo 2 million followers, 3 million followers, 1.5 million followers, 500,000 followers. Atụọ Mazi Nnamdi Kanu nga. Opposoro maka ya. And the day where you want if ifuru na ome. And where if ifuru na ome. Simple thing. Even if government will not be angry with you, need the free Mazi Nnamdi Kanu. Or no Martin, anybody get there. As long as you get bamba, as long as you anybody, you just the free Mazi Nnamdi Kanu. Come on, haka ga drop on ya, image you on. Justice for Mazi Nnamdi Kanu, what again? What again? And you a big platform. Can you do that? I go for Ndigbo. I go for Ndigbo Juna page. Una me de kwari onya mana umu anụmanụ umu efurefu umu osaka umu akarogeri ga-abịa na page agbara nze this ebure eburo m unu agba m na 3 months mmemechi ọnụ 3 months mmemechi ọnụ ka ndị ọzọ kwutu a sị na agbakọta ọnụ nyụọ amịrị ọgba ọfụfụ mana unu achọrọ ka agbakọ ọnụ nyụọ amịrị before atụọ Mazi Nnamdi Kanu nga ndị ekirichekwa unu kirie unu mana unu na ali na atụọ Mazi Nnamdi Kanu nga na-enwe efe ga-eme nya mefe ji wetụọ ya nga fetu kwuru ga na monitor unu mana unu na ali na onwe ife unu ga-eme emefe ji wetụọ ya nga before fa na-atụgbu egwu atụọ Mazi Nnamdi Kanu nga ude amadịkwa mana fa bịa na-enecha funu unu na ali o efe ma eji wetụọ ya na eme na-eji wetụọ ya nga yet ndị Igbo nwee big platform is not saying anything. And unu can na page for them to papa. Na share their video. Chineke ga-abụ no for 3 good months. Nkwucha nka for 3 months nakpuo. Afọ m ndabu machine we bata. Nwanne fa run everywhere. Fa buru our places everywhere. All if unu chọ and you people will get it. Onye ọ metụta akịta ọgbada na Facebook. Mana o metụtabere onye that person will not talk. Na-anya onye ọbụla ka atụ Mazi Nnamdi Kanu nga. Ero na bi jere nu afọ ambu. Ijele ba ajọ mmadụ. Ijele how many followers Ijele nwe? Highest 80,000. 80,000. Nya ka onye nwerụ 2 million, 3 million ga-agbachi nkịtị. Ịma na onye fuku kwara arị ozugbo ndị mmadụ efesasịa ya ọdọ ebe niile. O nwere ịma
Hi, Chineke, look at that. Can you imagine that the guy should do few years and no G to good up Tanofa? Lap you go up. Lap Munya no more. Lap England on there, man, joy. Sick of just up tie. And I want to raise up. Do we really want it? Do we really want it in Doji? Ndoji, black people. Since Thursday, at Mazi Nnamdi Kanu, Jake Rinding with big platform. Fenting them it on. Name a broken family on decided to no. Give for an hour with Munya. About your post on Facebook. Never had an head there. Can the same people who never judge you. The same people who never judge you. Be better than that. The same people who never be better than that. Akunu na agala. Ụfọdụ ndị Igbo na vote to Ndigbo na 2027. Ọgụ vote to 2023 Oju bụ president. Ajuka na June. Are you the one that voted for him Oju echebata? 2027 Ndigbo yachi. Ọchịchị ọtụwa 2031. Ndigbo akwụ for that third term tenor. Obasanjo chọrọ achieve. Obasanjo emenwure. Ndigbo ga-achieve third tenor. Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu na-achọbere ịpụta na nga. You also have to tata, you know what to do. Kanu na water. If Mazi Nnamdi Kanu want to come out today, he knows what to do. Who na water? Nakuru familia. Nakuru familia. Maka na ndu okwa na apiri unu mkpụrụ adịrị maka unu nwụrụ anwụ. Imana by now, any Igbo person na-post for free Mazi Nnamdi Kanu, enwezi onye Igbo kwesịrị na comment na page onya. Or don't you know that? Then Fadi forced to. You put phenomenon. But I don't know before Fadi video, una go there about comment eju, share eju, like eju. Mere si ara baranze. Nye. You know so mbie go ogbo. You know so mbie go ogbo e ma na weke na aka ibia. Ebere mro mu nu na. Ogboko akota bi ekwu maka Mazi Nnamdi Kanu. Mba all my duty ko obu to talk about Mazi Nnamdi Kanu. Mba oru mu na. Abaranze don't talk about Mazi Nnamdi Kanu. Mba my duty na. Ndị Igbo ndị ọzọ abroad their duty. Igbo ndị ọzọ abroad their duty na. Mma mụ na Mazi Nnamdi Kanu na the same village wepụta. Anyị si na the same family wepụta. O ji webụrụ my duty mana ọbụrụ duty onye Igbo onye ọzọ. Oro na nke bụ na ama na Mazi Nnamdi Kanu nọ na nga. Ero nwere nke Igbo ndị Igbo ndị ọzọ. Unu ama na Mazi Nnamdi Kanu nọ na nga. Mma mmetere unu na alacha na nke ikpeazụ. Mmetere unu na alacha na nke ikpeazụ. Gwa unu na ọ bụrụ na ụmụ anụmanụ ndị Igbo ndị ọzọ ga-agba nkịtị na mma atọ nkwuta anụmanụ ka ibe fa gbacha nkịtị. Aka unu achọrọ igwe onwu na eziokwu. Ọ bụrụ na Mazi Nnamdi Kanu bụ ife dị ka onye Sudan ma ọ bụ onye Somalia ma ọ bụ ụmụ ofu obodo a, enwere onye Igbo nwee platform na social media na-ekwu maka Mazi Nnamdi Kanu ga-afụ mmadụ oje ebe a je tiri like mana garịa platform niile kịta m na-ekwu okwu enwe ndị Igbo post comment content kịta jee kirie ndị na-like the thing the same ndị Igbo. The same ndị Igbo ifuru unu afụgo m na njazi bịa nye onwe m so cheap to you people ya mere unu eche ịkụtọ m mana asịsị m no to it. Afụra m ndị abụọ wabata Imo steeti nsi okay finally the ego has landed. Finally the ego has landed. Mgbe ọfịa gbasara onye ọbụla ga-adị forced to. Ifuru mgbe ọfịa people will be forced to na. People will be forced to. Maka na unu achọ ikwu onwu na eziokwu. Eji Mazi Nnamdi Kanu for 4 years ịgbachi nkịtị. Atụọ Mazi Nnamdi Kanu nga ịgbachi nkịtị. Then ịpụta isi m na Ijele na n'iyi. Lapụ wagaji enwe ife o mere unu. Ọnwegodo okwu wagaji kwuru unu aghọtara lapụrụ wagaji. Na nke ọsị gị ga Igbo and sleep Igbo people arbitrate na ya je ka bụrụ kwa this animal. Chineke bụkwa aga ọnụ. Enwe spiritual power ka nọ n'ebe a. Enwe spiritual power aga ịlọ nkịtị na mmiri ka krokodil anyị taa gị. Chineke bụkwa aga ọnụ. Igbo people arbitrate ya. And Igbo arbitrate ya. Ụsụ. Neko debere iru ọla n'ike. Neko siri tebi charu. Ene di mi on block this boy. Ka nwete picture this boy. Onye na ala n'ike. Bịa. Kedu onwe ya opta wuru picture this guy. Ene di mi post na page this boy na ala n'ike. But my heart will not forgive me. I post no picture this boy na ala n'ike. I can't just block this boy just like that. Neko suwe tinyo ọnụ. Ka weki bịa bịa ya. Moki na lebara ọnụ ka mmịa. Idiot. Go people are betrayers.
ọ bụrụ na ndị be anyị ka ngwa ụlọ isiokwu ọ bụla ka atụ Mazi Nnamdi Kanu nga onye ọbụla bụ onye Igbo nwee social media platform postuo ya onye kwe ka nwee Facebook sef ga-ajụ onwe gịnị na-emezi Mazi Nnamdi Kanu nwezi this app mana nke unu gbachara nkịtị nkịtị unu gbachara ma obi juwe kafa eburu ya bụ na Sokoto ọ bụrụ na ka atụ Mazi Nnamdi Kanu nga na picture Mazi Nnamdi Kanu onye ọbụla bụ onye Igbo nwee platform post that thing, they will not take him to Sokoto mana fatụrụ nga the next thing Sokoto itukwurukwu na jụọ onwe gị ajụjụ oru ofu ụbọchị kịta agwa gị na bandit jeje akụka nga na Sokoto. What are you going to do? Have you thought of that? Oru echi kịta ndị bandit na-ebu mechi na-eje kwuru janga dị na Sokoto abịa ka ofu akụkọ ichegokwa the thing ụfọdụ ga-asị ọ not possible, it can never happen. Nga atụrụ ewu nsukwara ọma emewu na n'ọnwa ya itukwurukwu na chee the thing. Gịnị mere o ji wee buru Sokoto? Gịnị mere ọ bụrụ Abuja ma ọ bụ ebe n'ọzọ iburu abụ na Sokoto? O ruzie echi enwezi ike abịa gwa gị na ndị nwe jikwa wee jekọ kacha ngarị na Sokoto ife. What are you going to do? Kedu ife ọ na-achọ na Sokoto? Abuja dị, ana Igbo niile dị, iburu ya bụ na Sokoto. Okay, gịnị mere ebu na Lagos steeti? Gịnị mere ebu na Lagos steeti? Gịnị mere na-ebu na Lagos steeti? Iburubu na Sokoto. Ijeme investigation maka onye igwe ndị Sokoto ka o si wee kwado ka ihe ọghọta ife na akọrọ gị. Oru echi kịta abịakwa gị na gịnị nwa ji wee mee ndị bandit wee jee kacha ngarị na Sokoto gwogwogwogwo akakọcha ya. What are you going to do? Can you answer my question? What are you going to do? Gịnị ka ị ga-eme? John asị gị at the end of ile comment ọzọ Chineke abụọ agụ ọnụ bịa from where otu isi wee fodu aka dị n'ala akwọtụ isi wee fodu aka dị n'ala atụcha vote kama Peter Obi ga stand fight ya for vote ọsị ka ọ jee court and a na-ekwu okwu apịa ka mgbu na eziokwu o nwere ife na-eme na apịa court. Ife nwere ike ime bụ ndị be anyị iwere igwe were picture Mazi Nnamdi Kanu na ife gbasara Mazi Nnamdi Kanu chia social media niile na-eti mkpu. Mana ọ bụrụ nke jos ka ndị lawyer jee court, gị ka ndị lawyer ga-eme na court? Agwa gị na enwe lawyer ọka na ịgbọ bụrụ onye nwa handle case Mazi Nnamdi Kanu alapụ Mazi Nnamdi Kanu. Enwere any lawyer anywhere in the world karịa handle case a government ameme that thing chọrọ ime. The only people ga-eme ka government yara ime anything bụ mụ na gị, ọ bụrụ lawyer, ọ bụrụ ndị lawyer. Maka na ndị lawyer ga-eji iwu dị na constitution wee na-ekpe ikpe. Federal government ewere power fa wee mee ife chọrọ ime. The same thing na-eme Peter Obi na constitution Nigeria. O nwe egwu maka Abuja mana that thing na-emerụ na nke Peter Obi, but finally gịnị ka ndị judge kwuru na court? So I cannot come out na Ibrahim ndị lawyer Mazi Nnamdi Kanu. Anybody na Ibrahim ndị lawyer Mazi Nnamdi Kanu has nothing to do. Onye enwe ife oyemenwu. Anybody if we na social media na Ibrahim ndị lawyer Mazi Nnamdi Kanu, onye na-alafu onwe ya because enwere ife anybody bụ lawyer ga-emenwu. Gịnị ka lawyer ga-eme? Akwa ikwucha judge e decide ife ọbụla ochi decide. So unu kwetara ekweta na ọnwa akwụkwọ ede wee nye judge ka ọ bịa gụọ na court. So ọ bụ na ọnwa akwụkwọ enye judge ka ọ bịa gụọ na court. So gịnị ka lawyer ga-ekwuchasị na court ga-echange mind the judge ka ọ ghara ịgụ akwụkwọ enyere ya? Ekirichago m unu ma na onwe m unu ga-emenwu. Ma ehuo Mazi Nnamdi Kanu ọhamadike atụrụ ya nga unu agbachi nkịtị. Eburu ya bụ na Sokoto unu agbachi nkịtị forucha aka. I want God to protect him. I want God to protect him. God na protect your pastor ji ebu Ndigbo. Akwa eburu ya bụ na Sokoto ana Igbo nga agwụna na ana Igbo. Abuja agozi ifu na Eko kirikiri dị na Lagos State onye je nwe ebe a. Okay, mgbe Awolowo nwe case nke ya ebute ya na Enugu. Akwa na Ndigbo nwe case ebute ya na Enugu. Oburuzie Mazi Nnamdi Kanu na wara obodo ndị Hausa Sokoto. Dobia ba ndị Igbo aka na social media na-achọ Ijele isi adị eke mgba, Ijele isi adị. Ameni for if Ijele na-ekwu mmadụ ole na-anụ ya. Ijele nwe ebe 80,000 followers, mmadụ nwe 2 million followers, nwe 500,000 followers with the page dị active. So if ọ bụla Ijele kwu, ofu onye nwe big platform tweet about that thing, or come ka go that thing Ijele kwu. But you people will not do it.
ọ na-abụ nne nnọkọta nnaasị enwere ajọ ife mme chukwu ji wee kee mụ na unu ịmakwabụna nọ na mba anụ na ọ na korokoro buru korokoro ya na ọ na mmiri ọ karị karị m ụmụntere ope a na-abịa anwụ mmiri na-anwụ mmiri n'ọdụdụ ifena enwere ụnụ mfa wee na-agbachiri onwe m karịa mụ na ụmụ okooko dịka unu kedụ ya ndị nwa bụ ndị nwa Mazi Nnamdi Kanu ji magara wee nọ na nga ọ sị na ọ bụrụ ya nwa ga-edisapọint anyị na anyị nwa ga-edisapọint ya unu edisapọint gokwu ya from day one ejide Mazi Nnamdi Kanu ọ stand the fame tiri atụọ ya nga ọ nwa na-akpụzi Sokoto ebe Mazi Nnamdi Kanu nọ Sokoto unu na-eweru ndị isi okpokpo iwe mana enwere onye Igbo nwee big platform nwanne nwarọla ya ọbụla sabotaji arọghị ejofọ na ozokome nwe akọnụda kasị ma peji pụọ kọnụgasị kọnụbichi asị ma pụọ ọlọ ya bụ na ma eji weta Mazi Nnamdi Kanu nga onye mara eti pichọ Mazi Nnamdi Kanu ofi obodo nwere sens lọya sabotaji Mike Ozokome so gị ngara Mike Ozokome gara ime Mike Ozokome na George ka wee nwe pawa ọ bụrụ m game na ọ bụrụgo na ala ya ma eji weta Mazi Nnamdi Kanu nga mana ofu ugwu agwara na edere akwụkwọ ọ bụ na Nigerian government decide ka watọ there is nothing any lawyer can do so ọ bụ na Mike Ozokome bịa na handle case akarị tụ Mazi Nnamdi Kanu nga ọ ife iche lafube na onwe unu mba afụgoro m ndị mana fa na-ekwu okwu freedom afụgo m brain unu na ndị mana fa na-ekwu okwu na ya itiri iru Mazi Nnamdi Kanu mma mụ na gị na-akpasị nkata nụ sabotaji Mike Ozokome n'otu ole before Nigerian government wee see nkata wee jee Kenya jeburu Mazi Nnamdi Kanu wee bunata wee na-agwọtụ ife na-ava na-agwọ na kọna kọt famụ ifefa chọrọ ime na fatụrụ Mazi Nnamdi Kanu nga n'ụtụtụ mana fama na obi onye ọbụla dị ọkụ so fa chọkwa obi gị dị kam ka fa wee tụọ datụ nga andọ ifefa be even before ebu ụzọ kwuo count 1 afine ya guilty second one afine ya guilty amarụ masị ka suspend godi ya enye 15 minutes ka amarụgodo reaction unu that 15 minutes ka onwere reaction unu me apịa ya nga unu agbachikwa nkịtị eburubu na Sokoto kịtị bịa ife megara ka ibe bere eme ụlọ ya ka ibe bere ejojosu common lawyer Nigerian lawyer so barịsta Ifeanyi Ejiofor kara iji oisi wee jekọrọ George n'onu wee sị atụkwara nga ma okoro Mike Ozokome were osikoro ya sị atụkwara nga na kesi Mazi Nnamdi Kanu amara m nke bụ na unu enwere ike kedu these people si so kịta nọ ndị lọya ma eji weta Mazi Nnamdi Kanu nga ndị lọya so ndị lọya kịta karịzị Nigerian gọọmenti kedu ụdị lọya a na-akpọta n'ụwa Peter Obi na-akpọtara kedu ụdị ndị lọya na-edifendị mmadụ n'ụwa na-edifendịrọ Peter Obi na kọtụ mechakwa ndị George atụkwucha na kọtụ kọcha ife niile fa kọ sụchuo Igbo kwucha ife niile fa kwu were ọchịchị nye onye fa chọrọ inye ya ka ị mere ọnụ ka na-agba afa lọya at this point na anyị ka na-agba afa lọya at this point na your problem bụrụ ya bụ lọya Chineke nna ka nnọkọta na-ajụ onwe m kedu ebe these people si blame game ebere mbezienu ndị lọya mba ka ebere mbezienu ndị lọya sabotaji barịsta Ifeanyi Ejiofor with Mike Ozokome so ndị lọya kịta so biko nga atụ Mazi Nnamdi Kanu biko na ọ bụrụ nọ ndị lọya ma eji wetụ ya nga Chineke nna nnọkọta na-ajụ kedu ebe these people si ịma nọ nzuzu niile ka federal gọọmenti na-echere anya sị echere ịdị ma ọnwụ ife ndị achị nwanne eji atụ Mazi Nnamdi Kanu they can't do anything onuma because before finance atụwa Mazi Nnamdi Kanu gịnị ga-eme ọ ga ifide sta when esesuru pụọ anụmanụ unu so na problem ifuru 95% of people na-use iru Mazi Nnamdi Kanu na social media dị useless ọmụ akwụ ya 95% of profile bụ iru Mazi Nnamdi Kanu dị stupid nke m brọk the other day ọrụ iru Mazi Nnamdi Kanu ka o bu unu nọ na-afọ ife ọ na-ede day mgbe brọk ya unu nọ na so na n'ụlọ ya kara isave Mazi Nnamdi Kanu na this case unu nọ mgbe Mazi Nnamdi Kanu si na ndị Britain gwara unu tụọ ya nga unu nọ mgbe Mazi Nnamdi Kanu ji ọnya wee kwuo ya na kọtụ si na ndị Britain gwara ndị afa tụọ ya nga so ọ bụ na ndị Britain gwa Naijiria afa tụọ Mazi Nnamdi Kanu nga lọya akpọpụta Mazi Nnamdi Kanu n'aka ndị Britain kedu
Na project Britain. Na project Britain o. Na project Britain. Business. I were iru Mazi Nnamdi Kanu ti. Unu n'ime court Mazi Nnamdi Kanu agwa unu na Britain si gwara unu tụọ ya nga. O kwuru na Britain gwara unu tụọ ya nga. E bịazie kịta bịa lawyer. Na ọbụna lawyer stand in fame. Gwa m ụdịrị onye nọ na Nigeria Peter Obi na-akpịnabịara mgbe nke Peter Obi. Mgbe Peter Obi na ndị a na-eje court na Abuja ka ụdịrị onye nọ n'ụwa na anọrọ n'ime court ha. Peter Obi mecha bụrụ TV bịa. At the end gịnị mere? Constitution ekwu maka iwu na Abuja. Ndị George eje side a. Ajụ ka nna ajụ. Onye win na Abuja, win Lagos State achọrọ Nigeria. Because of ndị George. Also blame for ndị mgbe. Mgbe ọ bụ na mfụfara arụ an imbecile ka gbakọ na blame ndị mmadụ man they have nothing to do. O blame ndị mmadụ ka onye ọbụla dị mma ya. Onye aka ọsọrọ ya. Onye aka ọsọrọ ya. Onye aka ọsọrọ ya. Onye aka ọsọrọ ya. Blame game. So bụzi ndị lawyer kịta mgbe Mazi Nnamdi Kanu iwe je nga. So as much as you are mmadụ jụọ ike desi na ndị lawyer mere ya. Mana Mazi Nnamdi Kanu nọ n'ime court kwuo ya open na ndị Britain gwara unu tụọ ya nga. So ndị lawyer kara stomp project ndị Britain n'aka Nigeria. Chineke nnọkọta na-ajụ how many years ka Mazi Nnamdi Kanu ziri ozi ọma? So ọ dị why Mazi Nnamdi Kanu na-ezi ọma bụ onye ọ banyere ebe a osi ebe a pụọ, onye ọ banyere ebe a osi ebe a pụọ. 13 years. Ozi ọma niile Mazi Nnamdi Kanu si nwere ndị ọgba ọ dị ka ebe a na-agbasa mmiri na kọnkịrị. Mmadụ pụta kịta ọ mee ya ọnụ sị gị na lọya Mazi Nnamdi Kanu mere eji wee tụọ ya nga. Nke ka ndị lọya ga-emenwu. Oge mgbe barịsta Ifeanyi Ejiofor na Mike Osokobo nọ enwe grant ya Mazi Nnamdi Kanu dicha ya na bute aka jidekwa Mazi Nnamdi Kanu that day ọnwa ifeme ọnwa dị Ifeanyi na fa bụ lọya fama anụ nwe ọkụ ma ọnwụ dị mba fama abanwu femego ife ji fa kwesịrị ime ma still ndị akpụrụkwa Mazi Nnamdi Kanu naba ịmụrụ na that day na-ekwesịrị ịkpụ Mazi Nnamdi Kanu wee na that particular day ekwesịrị ịkpụ Mazi Nnamdi Kanu ọ na-aya kama o nwezi ka o ruo echi ejedekwa akwụkwọ ọzọ ebe jidekwu ya mana nke ejidekwara from that place dabakwa ozugbo DSS na-akwa ya dịkwu ya. Look at that. Unu amarịkwa ife. Kedu ebe mụ na these people swe na-asị na anyị na-aka akụkọ. Onye George sentence, onye George free na court. Ndị DSS nwakọrọkwu ya burukwu ya buchi ya na DSS dungeon. On a normal ekwesịghị ịrapịa from court that door na because George arapụghị ya. Ya ka unu ruru ebe a kịta ọ bụrụ sụkwa ndị lọya bụ problem. Mma so ka onye ọbụla focus ya na ndị lọya emetara ife kwesịrị na afa ga-eme ọ bụ na ndị lọya ma akara ịrapịa ndị lọya nkata Naijiria kpa afọ years imefe Naijiria kpagide nkata wee jee aka bụrụ private jet wee nadie from Nigeria daa na Kenya bụ iri Mazi Nnamdi Kanu fenye even Kenya gọọmenti agbara na fawa 95% of people using Mazi Nnamdi Kanu face na social media dị stupid ọmụ akwụrụ o wepụtara iru mgbe Chineke ka agba unu ọkụ 95% of people tinye picture Mazi Nnamdi Kanu na their profile picture their brain is not working. Kirenu nke mbụrụ ọkụ dị ọdadị unu n'anya unu kwuru nọ ife ọ na-akụ eri akwa etiri iru Mazi Nnamdi Kanu because amara m meche nka ndị gọọmenti ji eje generate were iru Mazi Nnamdi Kanu mechaa profile picture na-akụ eri lọya ka anyị eburu emzi kịta lọya ka anyị eburu emzi gịnị ka lọya na-eme na Naịjirịa gịnị ka lọya na-eme gịnị ka lọya ga-ekpe na Naịjirịa Peter Obi kpọtụ onwere ụdị lọya nọ na Naịjirịa na-anọ na kọtụ na ndị jọji etukwuru onye nke akọrọ sịsaida ụfọdụ a na-ala ụra n'ime kọtụ anakọ kọcha dị end of the day arụ anụ na fa chọrọ ịrụ ya ka o rukite uru ọ bụrụzi ka anyị bịabere mbezie ndị lọya ọ ndị lọya ka anyị eburuzi buru bunyezi gọọmenti a na-ekiri anyị na-eburu m ndị lọya fakasị na nchekwara dis people ha mụ ife na ọkịta aka ma ha dis people gbaa ndị mmadụ so n'obi fakịta famili bụ na ndị lọya kwuo okwu anyị ege ntị na Naịjirịa ọrụ na-amara na onye isi ndị DSS akarị even George anọ na kọtụ sef onye isi ndị DSS aka enwepọ ọrụ na-amadị unu amara na onye isi ndị DSS ka dat George a wee nwepọ na Naịjirịa George Sisomotosho ọ gbasi onye ndị DSS iwe nke a jigwe chụkwa ya n'ime unu gịnị ya
onye isi ndị DSS na-alụ ọrụ bụ Tinubu. Otu Igbo na-asị ya ji eme sọsọ onye isi ndị DSS ga-ege ntị na Naịjirịa bụ Tinubu. Apart from Tinubu onye ọzọ ga-agụ ya okwu. Apart from Tinubu enweghị ndị woman bi na Naịjirịa ga-agba onye isi ndị DSS okwu ka ọ ga onye ntị sọsọ Tinubu. George bụ asị fa ya general obodo unu na-ekwu unu na-eburu ndị lawyer. The same country ka obi ka gị na-eburu ndị lawyer. Onye isi ndị DSS kwuo something George uhi ya onye bụ George. Onye bụ George. Onye isi ndị DSS onwe ihe change nwe apart from Tinubu. Enwe onye ga-ewepụ nwe na that position apart from Tinubu. Ọsọkwa ka na-asị gosi vidio ebe ọ na-arụ bribe tii na ala. Ịgbọrọ ya jee court anyị echenji nwere sọ Tinubu decide go change. So Nigeria arụbago n'ọrụ nke iburu ebuzi lawyer na lawyer ekpere ọfụma. So na Nigeria bụ a working country na lawyer ekpere ozi ọfụma. Ọ ebe eji wee tụọ ya nga. Nigeria bụ a working country na. Mba Nigeria bụ a very wonderful country ga-abụ lawyer kpee ikpe ọfụma eme ife ọfụma. There is difference between barristers. Sam Chineke ga-agba gị ọkụ n'ọnụ iji asị there is difference. Peter Obi kpọtara Sam. Michael Zoka bụ ọzọ na nke Peter Obi. Chineke bụkwa agụ ọnụ itiri iru Mazi Nnamdi Kanu anụmanụ. Chineke gbakwa agụ ọkụ. Peter Obi ọ kpọtara Michael Zoka bụ eso na nke Peter Obi. So where Sam so the best lawyers nọ there. Ma agabi ma gogo tugo. O se pe mu ife dị iche lawyer na Sam na Nigeria. Enwe ife dị iche lawyer na Sam ma ọ bụrụ nwere nsogbu with federal government. Ọ bụrụ na just normal case ka a na-ebe. Okay, on ife mere ebe governor to George even n'ime court na Nigeria. Have you not seen it before? Agwa city as in n'ime court ebe a na-ekpe ikpe. Governor pụọ na seat ebe a na-etinye mmadụ. Je tie George even n'ime court. Even ndị police kwụ George n'aka, egwu na-atụ the policeman emetụ. Nigeria nwụrụ anwụ. Egwu na-atụ the policeman na-guide George iwepụ aka gọvanọ mgbe gọvanọ na-eti George ife. Ife ọ na-asọ ọga no be like that na ọga on the SS gbatazi. The policeman kwụ George na ụkwụ. O wee na-ekpe gọvanọ ikpe gbachere nkịtị gọvanọ na-eti George ife. A policeman egwu ekpọrọ ya emetụ gọvanọ aka si ya gọvanọ etizi na George ife. Keta bụrụziara esi ma onwe ife dị iche san na Nigeria enwe ife dị iche san ma ọ bụrụ normal case. Ọ bụrụ case federal government. Case federal government ọsọ gị gbọta lawyer amụta ata ofufe ka ga na-ekpe because fa nwere decision of what to do. Ị na-aghọta? So kwụsị na ịgha ala. Barrister Ifeanyi Ejiofor na Mike Ezeokomi ọ bụrụ good man kpegide case adu adị aka atụ Mazi Nnamdi Kanu. Because if I put a good evening with a evidence in if I want it. George Garcia, I wouldn't doubt what evidence in his you. I'm a quick for him. Una no eba na eburu mu ndị so kita a matured man dey kage man kpọta gị na obodo la ya gịnị ka gwa na nweke me Mazi Nnamdi Kanu sịrị na ndị Britain so unu tụọ amụ nga nne ụtụtụ ọma ọ sị na ndị Britain gwara unu tụọ amụ nga gosi na a conclude go on what to do onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibi enu vidiyo na-esizi ka mgbu na ife anyị eme onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibi enu ka mgbu na ife anyị eme ọ bụrụ ị na-ebe a na ide ekiri grọf Chineke ga-agba gị ọkụ n'ụtụtụ Chineke ga-agba gị ọkụ there is no need to be here ọ bụrụ na ịma participate n'ife a na-eme here there is no need to be here na-apịrị ọf ka ọ na-adị ibi enu onye ọbụla na-ebe a na-ekiri grọf ka ọ na-adị ibi enu vidiyo na-esizi ka mgbu na ife anyị eme na onye ọbụla na-ebe a na-apịrị ọf ka ọ na-adị ibi enu ka mgbu na ife anyị eme onye ọbụla na-ebe a na-apịrị ọf ka ọ na-adị ibi enu ka mgbu na ife a ga-eme Number 1 kara na ọda ka nne ijuru unu n'ụtụtụ a unu jụọ unu obey unu achọrọ unu obey or your own personal opinion onye ọbụla bụ onye Igbo nwee big platform na social media na-adịkwu maka Mazi Nnamdi Kanu napụrụ na onye a page ya ka sọsọ ya na family members ya nọrọ na egwuri egwu. Can you people do it? And onye nọ ya ka ọrụ ibia ka ọgwụ ngwa ndị ọzọ onye ọbụla bụ onye Igbo unu ma na social media na onye a bụ onye Igbo na o nwere platform ọ bịara ọbịa de justice for Mazi Nnamdi Kanu ma free Mazi Nnamdi Kanu ma ọ na okwero n'ikpe gbachi nkịtị a comment na page ọnya. Can you people do it? Ọ bụrụ unu ga-emenwu ya achọ nke unu unu ga-emenwu
O phone. Ọ bụrụ na ga-eme ngachọ nke unu dee yes we can do it. A very simple, a very good development. Ka ọnụ na-ekwuru wee kwuo. Onye ọbụla bụ onye Igbo ikirichara vidiyo a n'ụtụtụ a obi wee ka gị wee jee na page ebe mmadụ na-eme ndachi wee jee dee. Can I see yesterday you post fake news that Omoto Chineke bụ agụ ọrụ ị na-asị m yesterday pe fake ọnụ na gị gwara gị no fake news. So the news ndị niile bụ that news. Ndị niile bụ that news ọ na-abụ fake news. Aghọgbugoro unu na ma ọ bụ fake news o ma ọ bụrụ fake news o juru na social media I post it. And one time when I get that call, if you na corner rubbish, it's correct as good na kupo. And the important thing, you are yesterday you post fake news. Awesome post here. Awesome post here. Nigeria they post fake news. Ah, but as they post to see a video about news or a problem. Or if you are better if I know. One any Igbo man or woman who social media platform na they post or anything gbasara Mazi Nnamdi Kanu. Apụrụ na onye page ka ya na family ya nọrọ de. Asoro kwa bunu report wa page mmadụ. Maka report wa page mmadụ enwa. Asoro kwa bunu report wa page anybody. Even say stop commenting. Or if you stop commenting. Maka na ndị dị otu afro gị n'anya. Ego fa na-enweta abago fi isi. Apụta ka be gosi unu ụlọ, gosi unu moto, gosi unu nwunye fa, gosi unu phone, gosi unu nka. Gịnị ka unu na-again from it? Mana a na-egbu unu. Nnọkọta na-ajụ ndị ojii na amadịkwa ife. Are you people okay? Mmadụ pụta gosi gị ka o si agba nwunye aka n'ala. Ele happy nwa. Facebook akwa ya ụgwọ wee na-aba. Atọmasị nda nkadụ nga. Ọ gosi gosi osu eke isi nwunye ya n'ụtụtụ. Ọrụ ya. And ụmụ big ịbana ọnọkọta ọmụ ndị big platform ọkara ebe ọbụla nwe. Nwanne ntụpụ ofu ozi otu a ọ na-adị ka ife na-anụ kpim. Ozi ma na-abụ obodo niile. Mana those people who wear that platform that is so often you like in Nkọrị Nwansụka. Akwụmfọ Nkọrị Nwansụka Chukwu ga-agọziri m dalị. Nkọrị Nwansụka Chukwu ga-agọziri m nwatakịrị nwaanyị. Ọpọ n'onye ama na-emekwa film mana ọ na-apụta nnọọ wee ga Mazi Nnamdi Kanu pịa drop a statement nke ya. Ifunu nwa soro udo bịa de justice for Mazi Nnamdi Kanu. Mana enwere ndị Igbo obi ekwere ede ife dị otu. Gịnị ka ọ ga-ewepụ gị arụ? Many of them fọcha video akịta afa ga-eje dee. Many of them for video akita fire the force Ijele. Ọ bụrụ na unu ga-ekwe gwa your family members, gwa your friends, onye ọbụla bụ onye Igbo na-edere free Mazi Nnamdi Kanu. Stop unu esosi na ndị agha. Ka sọsọ fa na family fa nọ there. Very simple. Enwekwara something anyị ga-emenwuru onwe anyị n'idro na-abụrụ nsogbu na-abụrụ ife gọọmenti ga-eji wee tii gị na nga. No, just very simple something. Stop commenting. Stop. Why will you be promoting people? They promote their own personal self. You keep on promoting them. You keep on promoting them. But that in Nanya Ginsobu, okay, can I unfro? Even the bandit name, family Kumakia. They can talk about it. A Buvaka can you? A Buchakwa one leg, Buchakwa, hey guy, you are too funny. I like the way you are treating your wife. I like the way you are treating your husband. Mana ife na-emetụ na ndị ọzọ ịmụkọ ife obodo ndị mmadụ na-ebe akwa isoro fe ebe akwa ị dị happy mgbe ndị ọzọ na-ebe akwa. You are happy when others are crying. Eburu ndị mmadụ na chọọchị efu mma mmadụ na-aga mma mmadụ obi aka dịsi bụ fe post ya nke a sị gị bịa idekwa ife anụ a na-ebe esi idekwa ife ọzọ Chineke esuo gị ọkụ ka ebi ma bụ hate speech. Can you remember his speech? Also, you people to stop this. Can you remember the question also could be again? Can you remember his speech? Eburu Mazi Nnamdi Kanu, an Igbo person. Ekuro makia. Nkwo kwisi no his speech can neku. Akuna fige. Akuna fige woman being. So onye bụla gbachicha nkịtị. Ka Mazi Nnamdi Kanu fuzie like that. So onye ọbụla mechisi ọnụ nwere onye kwu maka ya so ofuo like that. Ajụ ka na-ajụ gị. So onye ọbụla mechicha ọnụ kịta Mazi Nnamdi Kanu efuo like that. Akwụna afụna me ọ na-abụ nnọkọta na-ajụ onwe m. Ọ dị possible ma inwe spiritual power. Onwe onye ma ebe mmejeli amonsu ma ọ bụla na-eri amonsu n'eziokwu ka nwe power na-efe efe.
I need to rescue so many people. Because I'm doji water ya. So onye ọbụla mechicha ọrụ otu esu etu Mazi Nnamdi Kanu gara onye ọbụla mechicha ọrụ mbe na Facebook na-agba egwu na ngwanye onye na Facebook na-agba egwu na ngwanye or if I kwesịrị ime is that what we supposed to do? Ọ bụ na emere Mazi Nnamdi Kanu desin enwere onye Igbo dị safe ehuo Mazi Nnamdi Kanu ka a tụrụ nga na editi buru ya bụ na Sokoto aka mmadụ si yes, you guys should stop that ifu ya woman being echikita ọ bụrụ ịbụ nwaanyị mmadụ anụ agedebe n'ụlọ ọ bụrụ ịbụ nwaanyị kịta echi nwoke anụ mata gedebe n'ụlọ asị na ọnụkwa na nwaanyị ya na ya ga-reason together onye na-eche otu and onye adara ife akịta echekwa gị na Nigerian gọọmenti abụrụ mmadụ na Tinubu abụrụ mmadụ onye mere adịmesu na-akparị Tinubu adịmesu na-akparị Tinubu. Tinubu is not my problem. The only problem mụ na Tinubu nwere n'ụwa ife gbasara Mazi Nnamdi Kanu abịa n'ife gbasara economy Nigeria maọbụ ife na-eme na Nigeria nwanne I don't have any problem with Tinubu. Onye na unu enwere ike ịfụ ka ndị na Facebook na-akpọ Tinubu Igbo oyi for what ka e meji ekpe yi ọ bụ na anyị nwa pụtagoro n'onwe anyị na-eme ka ndị isi dị mma Tinubu ga-amagoro na ya side anyị nwere ka o si wee dị mana ozuzu anyị na-esusu na akafe obi unu afọ nka mkpara Georgia vidiyo niile m fụrụ ka nna m unu afọ nka mkpọ Georgia yi kama mma agba eyi mgbe ụmụnna m na-ezuzu ezuzu iyi nke a na-ebido n'ụtụtụ wee mụrụ mma wee pụọ n'ama if I kwesịrị ime we cannot do it. What we can do on our own we cannot do it. Ndị Igbo niile na-ekwu maka Mazi Nnamdi Kanu gbarụ nkịtị atụọ Mazi Nnamdi Kanu nga fee kwuru okwu kedu ife dị iche onye afọ na Tinubu kedu ife dị iche onye afọ na George? Can you answer me? Can you just answer me ife dị iche? A na-eti gị ife onwekwa ife imere mmadụ a na-agafe gafee onye nlọ gị aka okie mmadụ anụsa nwe na-eti gị ife ọgụ maka na onye a etikwa mụ ife ọ stọpụzi na iti mgbu bịakwanụ a na-etikwa onye ife onwekwa ife ome and echi ifuru onwe adara ife a wuchi na m fụrụ gị anya nsi otu ọkpụ tụtata gị nso mmechata ịtarị n'ọfịa kewasịa gị ike anọ ga ike anọ so ọ bụrụ kịta na a na-eti gị ife ị na-agafe mmadụ a na-agafe ebe a na-eti gị ife onye na-eti gị ife sikarị gị nwa sikarị gị chọrọ ịma mgbe onwe ọgụ bikọs onye a ga-etikwa gị ife so amachizi gị solotepu n'ọnụ na ịma ntibezi mgbu bịakwado a na-etikwa onye ife onwe akwa ife o mere so you cannot do that one. Ajụ ka nna ajụ nwaanyị adịrị ife ka onwe ka adịrị ife and only ask you a question. Ndị ji Mazi Nnamdi Kanu since you cannot find them so na ime etinwuzi mkpu a na-achọkọ Mazi Nnamdi Kanu so ịma mkpu da one amachukwu ọrụ na ime ekwe ndị ojii nnọkọta na kedu ife ọ bụ kedu mgbe mama m dị ime ma ọ bụrụ na ụmụ ọkpụkokwu obere ọ bụrụ na Togo ọmụọ m mbido ebe a wee zọba onwe m Igbo ife dị sene bụ a na-eti Mazi Nnamdi Kanu ife egwu na-atụ gị na ije n'ụsọ ọgụ ndị afọ na-eti Mazi Nnamdi Kanu etinye gị ife amachikwuzi gị ọnụ na you will not shout ka ịma na help ọ ga-abịa so ime etinwuzi mkpu ka ama na help ọ ga-abịa imechukwu ọnụ nke gị onye bịasị abụrụ nje nwaanyị uposi na AI video ebekwu nne nwepawa dekwa datị n'ọzọ ka moto kwugbuo gị dị next minute ị na-abụ bịakwa na my comment again bịa deere m kedu ife na-eposturu AI video ka gwa gị ma ọgụ a mepere peji nke nji aka m nwebe but ndị na-epostu ife ndị ọzọ you cannot ask them see what they are posting mana ị ga-abịa deere m abara nze I thought you are living in Europe Chineke gba gọkọ are you the one that brought me to Europe etukwuru gọvanọ wee gbakọcha ahụ mana mụ na ameme nwe nete Mazi Nnamdi Kanu ọhamadike nekwa ife ọ dere I will not disappoint you people will be the one that will disappoint me 2015 ka ọ fụrụ ya wee kwuo na mama disappoint kwuo ya mere o ji wee stand FM wee ruo kịta maka na kemgbe niile ọ nọ na DSS dungeon ọ bụ na ọ si Tinubu nna apụzi m nnọọ ka nnakwuru ezinụlọ ndị a nọrụrụ onwe fa ka alapịa they would leave him but ọ sịrị mba na ọ chọ ka ọ zọpụta gị n'ezie agụ ọ na-azọpụta onye bịa ọkwa nwunye ya aka n'ala post oru gị you guys are too funny onye nke a bịa dị ọnụ ịchawa wee post oru gị you guys are too funny unu amara ife nwanne okwu a na-ekwu ebe a enwere ndị Igbo ya bụ ọ bụrụ fa na-ekwu ife na mmadụ 10,000 ka anọ online na-egiri the news a na-agbasa from that 10,000 a na-awọch enwe ndị Donald Trump unu na-achọ ka ọ bịa ka ọrụ na amadụ n'ụkwụ kwuru ya ji wee tite Donald Trump
unu chọrọ unu were soro teepu machi ọnụ unu ọbịa akwụrụ nchọka ọbịa ọrụ na ama n'ọkpụkuru ya eji wee titi ya mmadụ onye n'ime unu na-eti mgbu ka ọbịa ọrụ na ama n'ọkpụkuru ya eji wee titi ya ọrụ na amara n'ọkpụkuru ya eji wee titi ya ọrụ na amara smọtọk agbukwu agha smọtọk agbukwu agha na ịmara ife smọtọk agbuo gị ebu Mazi Nnamdi Kanu wee gaa ngadị na Sokoto ị ka mere ọrụ ndị ekwukwu smọtọk ngadị na Sokoto obodo ndị a na-ebumechi na awagharị kasị obodo ndị abụmechi na awagharị nke afọ a na-emetụta gị n'obi egwu a na-atụ gị ebe afọ ọnụ smọtọk agbukwu agha unu amara obodo ọ nọ ife a ọ bụrụ na Igbo ka ọ nọ odo anyị na anyị ya ọ bụrụ na Abuja ka ọ nọ ma Lagos steeti amarụ n'ebe a na-afụ anya Sokoto nke a na-emetụta gị na mgbe obi na-asị smọtọk ọ bụrụ na nna gị ma nwanne gị nọ nga na Sokoto na-ekwu ekwesị ị ga-asị m agbara nze m chọọ spika ka onu m na-ada ụda mana ọ metụtara gị ife ma o ji wede gị ife agbara nze na-ekwu enwere isi eburu ozu onye ọzọ na-aga dịka egbu ukwu nkụ ọ bụrụ na nwanne gị nọ nga na Sokoto ma ọ nọ your boyfriend or your husband nọ nga na Sokoto ị ka na-esi agbara nze ya chọọ spika moment ọ spika na merodu na-ekwu okwu ka ọ na-ada ụda ife ya eji wekwe ya smọtọk ife ya eji wekwe ya smọtọk ife ya ejikwe ya smọtọk maka ọ metụtara gị na arụ na gị gbasara gị na Mazi Nnamdi Kanu na ngozi onye stọpụ gị na-eji gị nwoke ile ọtụ n'ụtụ onye stọpụrụ gị jekwuru management n'ụtụ ọ stọpụrụ gị na so why would you call it small talk ị nwere ọrụ na-akpụ ya small talk Sokoto obodo ndị fera ọ bụrụ ebujere ya ngadị na Lagos steeti odo anyị na ebe a na-afị anya ọ bụrụ ọ nọ na Abuja anyị na-afị anya ọ bụrụ ebute nga nọ n'Imo steeti ọ nọ na Abia steeti ọ nọ na Ebonyi ọ nọ na Enugu ọ nọ na Anambra eburu ya na Sokoto ime ọ naba agwa small talk napụ oge ero gị ifuru gwa de small talk oge ero gị ife ga-eme gị that you want the people to speak for you onye ọbụla emechi ọnụ na-agba egwu that day ka ị ga-aghọta how painful ọ na-adị small talk nọkọta na-ajụ ndị ojii awụ ọtụrụ mmadụ ịfaitara anything I keep on saying it mana naanị ife na-epushu ngwụcha na m achọrọ ikwu ndịkwa forced to ikwu on a normal day I don't want to talk ịma mgbọrọ na nsigo Chukwu biko mee m ka ndị ka every other Igbo person ka m kwụsị ikwu ife a na-ekwuru ọ na-enye m stress ịma mgbọrọ enyi Ogochukwu ịma mgbọrọ nsogbu gosi Chukwu biko mee ma achọghịzi m ịdị na-aba mba achọrọ m ịdị na-akụ ka na-enjoy my life as onye na Europe n'eziokwu mana nkwụchakwu ya echi mbịa ọ bụrụ fault unu mana oge eru niile n'ofu any Igbo person nọ na social media na-epostụrụ picture Mazi Nnamdi Kanu si free Mazi Nnamdi Kanu ma justice for Mazi Nnamdi Kanu nwanne unu akọmentị na peji ọnya asụrọkwa m unu jee report wa peji mmadụ ife m gwara unu bụ unu ekwuzina bịa onye na-asị kedu ife na reply edeba onye na-asị I wonder geenụ ntị ka ngwa unu ụfọdụ ndị a na-adị mma ịgwakwado okwu ụfọdụ ndị isi na-adị ịghọtara ife ọ bụ ị na-ekwu ife dị mkpa mmadụ abịa na-edegheri ịghọtara dịtị na-agụ akwa na ọ bụrụ onye na mfeso nsuo ya aka ntị enwudo aka ntị mma esuo ya nsuja ya njiri aka mgbe o polisi na Germany si abịa na nsu mmadụ aka ntị anaghị ọgbara ego dị mma na-akpụ every month tere mkpụcha dị money gịnị mere na people ji ọ bụrụ a na ife afọ emetụtara ọfa ọ gbasara ọrụfa o ife nji wee sị Mazi Nnamdi Kanu ịbụ ife na ịkara ibu igwe ka mpa gị nwụrụ inwego England passport gịnị mere iji wee besị na ịzọpụtara anụmanụ dị ka anyị na ndị isi ogbogbo nkọrị nwa Nsụka mgbe ọ ga-adịrị dali dị na mmụọ nkọrị nwa Nsụka ọ ga-adịrị adị na mmụọ ọmarịcha nwa ọ na-abịawaga steeti etinye ọnụ ya dịba a sịrị m unu ndị Igbo onye obodo unu mabụ onye Igbo na-ekwuru free Mazi Nnamdi Kanu unu eforozin ya o post o video na comment mara kedu ndị a na-agba ịma ọ na-abụ every time na-afụkụ na-eyi engage na post these people na-ajụ onwe so these people nwere ike ịjụ onwe fa question onye abụ onye Igbo atụọ Mazi Nnamdi Kanu nga bụrụ Mazi Nnamdi Kanu jee Sokoto onye a chọrọ ikwu maka ya gịnị mere na o kwuru maka ya even ndị bi na Nigeria ọnkụ anyị bi na-eyi free Mazi Nnamdi Kanu tukwura na otu a na-eme vidio na Nigeria ọnkụ anyị bi na-eyi dị akwa
Uncle Ebi. Akwa na Anambra State ka ọ na-eyi dị akwa na-eme video. Nkọrị nwa Nsụka bụ a woman of integrity, a noble woman. Sorry, you will not comment again, Udo. Ekene Nchukwu ka ya obere na tabak jụọ onwe gị ajụjụ nne. Ọ bụrụ na nwanne gị nwoke ka ebu nga etinye na nga na Sokoto. Kedu ka arụ ga-adị gị? Ma ọ your husband, kedu ka arụ ga-adị gị? Ka m kwuru imesi ife na-ewe m iwe bụ na ụmụ ike ofu ụbọchị ndị abịa sị na ndị bandit ji eje akụkọ nka dị na Sokoto. Ọsọsọ ya ka m na-eche everyday. Ndị ala nọ sọsọ datin na-abịa m n'isi. Sọsọ datin na-abịa m n'isi. Onwe ka ndị a si pụta echi si breaking news, bandit attack Sokoto prison. What are you going to do? Ọ na-echebere datin? Ajụka na ọ na-echebere ya. Ị larụcha ụra nnọọ tete n'ụtụtụ. Meghe Facebook. Ifu breaking news, bandit attack Sokoto prison. Gbogbo. Ichebere that one. Ajụka na ọ na-echebere ya. Kịta ewu ojii na-agbanarịzi anyị chi na-eji ọ fọrọ obere ka chi ji mie final. Anyị ka nwere opportunity banye ndị be anyị niile nọ na social media itigbe mgbu ife na-emenụ. Tienụ mgbu ife na-emenụ ka ụwa nụrụ onu anyị. Donald Trump unu na-achọ ka ọ bịa unu echuru nwere sote ọrụ pastọ ka ọfada dama na ọpastọ dị ka ọfada dị ife a ọ pastọ ka ọfada nke anụma na-eti mgbu na ugwu Hausa. Da pastọ na-eti mkpu Onuna mano mkpu ada pasta na etina na-eme ndị America ji webada na wee kwuwe okwe. So ọ bụ na ndị be anyị ga-eti mkpu good thing ka ọ bụ. Unu agbachi na nkịtị. Obi na-agbawa m. Ọkụ Mazi Nnamdi Kanu ka a na-ekwu okwu. Onwekwa onye ma onye ọ ga-abụrụ echi. Jukwa onwe gị ajụ all these property ndị Igbo na-edestroy na Lagos onwekwa onye kwuru. Ọ dị unu ka ọ bụ na Mazi Nnamdi Kanu na a na-ekwu ifu na agbachi nkịtị. What are you going to do? Ịmarụ the pages here na comment na dekwu maka Mazi Nnamdi Kanu, stop going there. So ya ka ihe mere. It's not a big deal. Ịmarụ page niile iforo kemgbe atụ Mazi Nnamdi Kanu na nga enwebere any of them kwuru anything, just unfollow those pages. Kwụsị iforo fa. Very simple something. Ka m kwuo na eziokwu ya. Ọ bụrụ na ndị Igbo ụmụ anụmanụ ụmụ efu si na fafa Mazi Nnamdi Kanu n'anya gee unfollow all the pages ndị na-dekwu maka Mazi Nnamdi Kanu. If franchise na-ebido kwuo maka Mazi Nnamdi Kanu. Onye a n'anya, onye a nwere 1 million followers. Kịta ọ nwezi 800,000 followers. Ọ jụọ gịnị mee? Agwa na agbara nzi sisi unfollow page na-dekwu maka Mazi Nnamdi Kanu. Ife ya fụ abada free Mazi Nnamdi Kanu. Onye nke ọzọ enene. Okay. So ọ bụrụ idekwu maka Mazi Nnamdi Kanu ndị unfollow gị. Onye nke ekwu. Ife ya dị tin iju ụwa niile. Mana these people are different countries. Wachakwa ndị bụ ndị obodo a na-eforo over. Very simple something. When if you are on the buy now, from the buy, or Bruna, you people can achieve this. Una funa if I get you a beline. On your bona man, wake man, wine. Imana video yana gaga. A page up on Oku, no Mazi Nnamdi Kanu. Stop commenting. Tell your friends, tell your family members, they should stop commenting. Because if ever Mazi Nnamdi Kanu goes, okay, I was only going to work. A whole Mazi Nnamdi Kanu get a sentence to life imprisonment. Buriana Sokoto. If they can go again, we went to begin again. I feel like come on. Temporary, I want Tina, Bakechi, Abruna Bunu, to Fum. You don't want to get that way. Jụọ onwe gị daa kweso. Anyị manụ n'ilo ka ọ dị ya. Ị mara anụ nwọkụ. Simple. All the pages nọ na Facebook na-adịkwu maka Mazi Nnamdi Kanu. Unfollow them. Imagine otu ihe nọkọta ịfọrọ Mazi Nnamdi Kanu n'anya. And imego some of them fa bụrụ millionaires by engaging in their posts. Something na-agụghị akwa. They cannot speak about it. Amakunzi eche eche. Through Facebook, some of them are billionaire, some of them are millionaire. Then something on Agogakwa, they have platform to talk about it. If you can't suffer. You are still following them up and down.
Gịnị dị iche those people na Ijele na Abuja? Yes, achọrọ m ka ndị mmadụ na-epost Mazi Nnamdi Kanu wee na-egro their page. Ka m gwuo na eziokwu ife uru na-ekwu that some people are using Mazi Nnamdi Kanu to make money. Ndị na-ekwu esi na mafụ ndị na-ekwu ka anụmanụ. Ka m gwa gị eziokwu, ịpụtasị na mmadụ na-epost Mazi Nnamdi Kanu ka o wee nweta ego, ma ọ na-epost Mazi Nnamdi Kanu ka o wee grow page ya, ana m afọ onye na-ekwu ife afasa anụmanụ. Ka nye gị example. Ọ bụrụ kịta na ka m nwere your father as example. Ọ bụrụ kịta na ejide your father, igwe obodo nji your father tinye ya na nga. Enwe mmadụ na-aba ịma na-ekwu na-asị igwe obodo unu farapụ Mazi Nnamdi Kanu aka, farapụ your father aka. Mana fa na-ekwu ya, their page a na-ebu ibu maka na fa na-ekwu ya. Ọnụ ọkara ọrụ gị mma na fa na-ekwu ya, their page a na-ebu ibu, ndị mmadụ a na-anụ na your innocent father na igwe obodo unu chi ya. Ka ọ ka fa mechie ọnụ ka ndị mmadụ ya dị ma na your innocent father na igwe obodo unu chi ya. Choose one. Achọrọ m ka ịza m ajụjụ ndị okịta. Ọ bụrụ kịta na igwe obodo unu ji your father, onwere ife your father mee. Mmadụ abịa na-asị na igwe dị obodo a jikwa nwoke dị otu a, nwekwa ife nwoke a mere arapụkwa onye dị otu a, ọ na-ekwu ya peji ya na-egro ya na onye gbachiri nkịtị na na-ekwu ya, fada bụ nke ka arụ gị mma. Nwanne Udele ka from myself because Udele nwere stand. So ịpụta na-asị na ndị mmadụ ji Mazi Nnamdi Kanu egro their page bụ madness ka ọ bụ. Let them grow their page with Mazi Nnamdi Kanu. The most important thing mana na-ekwu ife bụ eziokwu. Let them also make money mana na-ekwu ife bụ eziokwu. So ịdị na-afụ na ndị mmadụ na-epost Mazi Nnamdi Kanu to make money. Onye fa madness ka ọ bụ. The most important thing bụ na onye a na-epost Mazi Nnamdi Kanu na-ekwu injustice a na-eme Mazi Nnamdi Kanu. Ebe ị ga-efocus ma onye ọfọ na-eme ego ma ọ na-eme ego should not be your problem. Ma onye ọ na-egro page ma ọ na-egro page should not be your problem. Because ọ bụrụ na onye afọ epost, people will not know. Ka nye gị example kịta. Enwe onye nọ na my page na-anọrọ na page ndị ọzọ. Nwa onye nọ na page ndị ọzọ na-anọrọ na my page. So mụ a postuo onye afọ afịa. Onye ọzọ epostuo ndị nọ na page ọzọ na-anọrọ na my page afịa. The most important thing bụ na ozi na-agbasa. Let's focus about ozi na-agbasa. Chefuo ma page ndị mmadụ na egro ma na egro. And the one thing m ga-agwa gị, iru Mazi Nnamdi Kanu na-emebi page mmadụ. If you don't know. If you iru Mazi Nnamdi Kanu, Facebook achọrọ ịdị na-afụ that face. So the more na aware page iru Mazi Nnamdi Kanu na face, ọ ga-adị first stage wa gịnị na-eme. So forget about people growing their page or making money with it. The most important thing ife na-ekwu okwu eziokwu. Onye ga-apụta were iru Mazi Nnamdi Kanu na-asị asị. Ma ọ were Mazi Nnamdi Kanu na-asị asị. Ebe a ka ị ga-ekwu okwu. Mana ọ bụrụ na ife afọ onye afọ na-ekwu bụ eziokwu, that is the most important thing, ya kwuo eziokwu. So people should talk about Mazi Nnamdi Kanu. Whether you are making money from it or not, talk about Mazi Nnamdi Kanu. The most important thing bụ eziokwu. Gee ntị ka m gwa gị, enwere ife dị ka na onye kpọrọ Mazi Nnamdi Kanu ka ọ bịa zọta ndị Biafra ka protect ya as anyị gbachi nkịtị aji ife eme Mazi Nnamdi Kanu, anyị kwuo okwu onwere ife ga-eme Mazi Nnamdi Kanu. Chefuonu nke onye kpọrọ ya ga-protect, chefuonu ụda aka nwanne, chefuonu ụda aka ya akụkọ ndị ojii, chefuonu ụda aka anyị nwa ka ọ dị n'aka. Okay, onye kpọrọ Mazi Nnamdi Kanu ga-protect Mazi Nnamdi Kanu. Why Mazi Nnamdi Kanu ji wee sị I will not disappoint you, but you people are the one that is going to disappoint me. Kedu ndị ọ na-agwa ọrụ mụ na gị? He's talking to us. So ka anyị lepụ na onye ziri ya, ka anyị kwuo okwu anyị nwa ọ na-agba. Anyị nwee iji asị onye ziri Mazi Nnamdi Kanu will protect him. Anyị achọ igwe onwe anyị eziokwu. Mazi Nnamdi Kanu sị na ọ bụrụ ya nwa ga-edisappoint anyị nwa, na anyị nwa ga-edisappoint ya. So ka anyị focus na nke ọ gwara anyị nwa. Ka anyị focus na nke ọ gwara anyị nne. Ka anyị focus na nke Mazi Nnamdi Kanu gwara anyị and do the needful. Ka anyị focus na nke ọ gwara anyị. Ka anyị lepụ nke anyị na-eche eche. Because nye nwere onwe nwere nke ọ gwara anyị. Ọ sịrị anyị na ọ bụrụ nwa nke nwa ga-agba ya pụ anyị. Na anyị nwa ga-agba ya pịa. Ka anyị focus na that one. Ka anyị adị ịchọ easy way out. Ya larụba ụra. Imagine Mazi Nnamdi Kanu nọ na nga. Ebe niile adị calm like this. Facebook adị calm. People are going to post content. Na comedy. Family prank. At this time.
ndị eburu mechin na-agbagharị n'obodo niile anụ nkịta na afọ eburu esigo n'ụgbọ bịa nọ na Port Harcourt ka nsigbo ya nụ yet ndị mmadụ achọ ikwu okwu onwe ka esi wee chi na-eme Sokoto prison attack so nke a ka na-agbari m isi so nke a ka ọ na-abụ ncheta dị ma adịzi happy ifokọta breaking news bandit attack Sokoto prison iwe na-egezi ntị ka ịma ma ya anụ ife mere onye agbachi nkịtị like that lawyer eje pụtasị na ọfọkwa Mazi Nnamdi Kanu asị maybe na gịnị nwa ji wee mee na gị 2 days 3 days 4 days 5 days agwa ofu celebrity ya tụọ nwaanyị ime ma onye asị na ofu celebrity tụrụ ya ime acha na ero your strength dị ije okpukpe kedụ ime o ji tụọ nwaanyị ime akwa ọnụọ na nwaanyị ichefuo nke na-emenụ are you not scared? So obi gị ada agbaga na ife dị otu ike ime ife dị otu obi ada agbaga ife nwede ọmụ ike ime Donald Trump ị na-achọ ka ọ bịa ọ imochie soro tebụl n'ọnụ ọbịa mmadụ na-eti nwanne gị ife n'ime kọmpaụnd unu isi otu akwụrụ na-ekiri ọnya kedu ebe ị chọ ka ha ekwusi bịa mana ịgbapụ na iro na kọmpaụnd na-eti mgbuo ọ wee na-eti nwanne gị ife enwekwa ife nwanne gị mere bịakwanụ enwe ike nwaanyị na-agafere onwe ya ga na-asị mba na oge etiri injustice ọ bata na kọmpaụnd ka benyela aka mana ị nọ na kọmpaụnd mechie ọnụ na enwere na ife ihe emenwu isi otu anọrụ onye ga-etigide nwanne gị etigbuo ya mana ịpụ anya iro na-eti mkpu ọ ya enweruru onye obi ga-emetụta maka na enwe ndị ha etiri injustice n'ụwa fa anyị enweruru onye obi ga-emete ga-abata ka ọ bịa ma ife na-eme simple thing unu efere ozu na ndị na-ekwu maka Mazi Nnamdi Kanu onwere ebe kọmiti kra ịchọ sef ya na onwe na police station si onye ada efere Mazi Nnamdi Kanu I will not follow you again onye ada onwere the police ga-eme you have not committed anything onwere ife kọmiti onwe ife kọmiti mana enechego m anya ma na nsogbu dị ọ blame game ka anọ ya nke a sịgara ya Mazi Nnamdi Kanu so no Mazi Nnamdi Kanu na nwezi power to stop Nigerian government ime Mazi Nnamdi Kanu ife mana ofugu asịkwa na edere akwụkwọ wee nye George ife ọ na-ekwu kenu ntị ka ngwuru Tinubu na-afụbe a very strong man ifu Tinubu nyawa bụ the strongest politician enwere n'Africa taa Tinubu na-afụ na bụ the strongest politician ọ ya ejetọ tem ọ bụ nje na second nke 2027 akọchaghị ya ife a na-ekwu 2031 because ọ chọrọ ime ka enwe one party na Nigeria mgbe Buhari nọ ati senior president kedụmafia kwara Saraki na atakụrụ ya tata Tinubu bụ the only president Nigeria nwego enwere the opposition Tinubu enwere one single opposition or Ababio before Tinubu Ababio ruo n'otu ọkpọ Tinubu na phone good morning sir sama kwa mma nwe ene tin ịchọ ka approve oru gị tata biko ọ bụ na nwe ka eziti ya ka m approve oyi ozugbo ọ sị na oke nwe bụ si oke ọnwakwa aka eme ka mmarụ Senate president obodo a na-ekwu okwu obodo onwenugo ife unu na Tinubu si ka ndị Senate mee a na-egbu oge before na-eru emegidekwu Senate president abịa na agụrịa things are getting better when Bola met Tinubu is on the throne things are getting better ihu Senate president na agụrụ president that things is getting better akwa obodo ị na-eburu eburu ya ihu the third citizen third number onye nke ịtọ after president ọ bụrụ vice oria third na agụrụ president egwu obodo ị na-eburu emụlọ ya obodo ị na-eburu emụlọ ya ejimaka ya na masịwe obodo sinata unu ama Tinubu ịma Tinubu ụra ama atụ gị this man unu ma this man ụra ama atụ unu ma this man ụra ama atụ unu Osem di okwago onye jidere everybody nọ na Nigeria ti na ampich ti manangara onye obodo ni ti on no challenge from anywhere nwike na adị a challenge be ndị na-achị oju ta onwuta nwike nwe na akpa abụ ya nwike na agba ya dịzi na Abuja nobody nke atiku oduru ya ta gbasara ọrụ atiku o ruwe 2027 osi Dubai nata ya tie mgbu bi anya ticket ọgbagharịa agba Tinubu ọba private jet wum na arụ onwe ya Dubai Peter Obi
Peter Obi abịa to Ndigbo. Tinubu na Peter Obi ka obere nwa na-agbaso ya n'ụlọ. Yes, you have the masses. You have their support. But I control the force. So and those people are afraid of the force. So go and enjoy with them. All those are for Peter Obi. Yes, Peter Obi, but I control the force. And then the force of Tanda is so do whatever you want to do, it's not a problem. What's a rory? It's a vote about result. You will be caught. Before George, I have note. Good morning, sir. We'll be going to court by 7. I'll see you okay now. I believe you know what to do. I say I know what to do, sir. Okay, sir. Bye, sir. Court to a fool. Open a court or 2 pulan. The royal, good chanak. On 8 Ono ko choje bupto fa akwu na anu no maka ogucho onye valid kuchie ya run na aro obodo na ekwu okwu. So our people done on social media, we need to speak out. We need to kai megidi nke afa ige emenwu. O nke memenwu ka na eme. Gino onwe gi me nke ige emenwu. Gino onwe gi me nke ige emenwu. Oya ka nju egwu na ibia na akpọ George ayi nwanne enwe m ike ikpọ George ayi enwekwana m ike ikpọ Tinubu because ihe nwere ife ọ na-eme. Onye gị point if I get. Oyi kpọ George ikpọcha ayi ka bụ na sentence o mere na ọdịnyezi. Ka oyi kpọcha Tinubu ọ bụrụ nwe Tinubu etinye echi na ọ ma etinyezi. Udo since adoro necessary. Akwepụta kete na akpọ Tinubu ọdụ nwere ife ji ufe ebe nwere mini. Megodi nke ife ihe eme tapụ ikpọ iyi. Unu akpọchara ayi 2023 ọ bụ na ọ chịrị unu. Ka unu kpọcha ayi ike ruo 2027 na March unu. Igbo ihe enwere mini. Onya me unu enwere ike ifu nka mpụta na akpọ George aba ni idiot. George aba na egbe enwere isi. Enwere isi. Ka mmegide ife m na-eme nwuru onwe m. My father nwere ife ọ gwara. My father so wenu biafra nwa. And agbara egbe n'ugwu. Kemgbe niile my father dị ndụ, my father na-ayị ukwu mgbu. Egbe agbara mgbe a na-anụ ahịa. O nwere nna m gwara, nna m na ndị Igbo nọ mgbe a ka ndị Igbo nọkịta mma na ndị Igbo nọkịta na nsusu dị too much na enwezi onye nwe ife na ndị Igbo nọ mgbe a ka ndị Igbo nọkịta mma na ọ nakọta na-ajụ onwe ọ bụzikwa Igbo ji utu ka enwe si na ifunu mgbe afọ ụmụ nwaanyị na-eji aka fa bịa si na ije n'iru ọgụ ụmụ nwaanyị jiri aka fa bịa si na ije n'iru ọgụ mana kịta azụ ụmụ nwoke ka ịfụrụ na social media na-aka inyo pọta nwunye ya na o tiri nwunye ya isi na ngara ma nwunye eti na ọ na-amị ya ife na na-eme cheke eme ya ọ bụ na amụ akpa 2 million views. Nwanne akwụfụ ya ka ngwu na-ezokwu Tinubu is not the problem. We are the problem. We are the problem. Imagine an old ịmana mgbe ibido wee nụba Tinubu ịmana ịtọrọ ya. Ịmana mgbe ibido nụba Buhari ịmana ịtọrọ ya. Ma gowon after niile ị na-anụ. Mgbe ibido nụba their name. Feru berado ni edi iwe no ba their name. Nda mgbe these people bido nyebe nsogbu na anọ their name fano na 2020 ma Ojukwu mgbe Ojukwu na anọ ga aro ne kunche na Ojukwu di. Aro ndị ifu bido na youth. Mana kete ye the 40 years 30 something years enwe ife ime nwuru. Oyi na agbaze mpa mmadụ dị 60 years ime 60 something years ime na arụ adrog. Ọ na ga otu ọnụ kịta ndị na-agba 70 years old man iyi. Mana mgbe 70 years old man na ike orube na aro nemu adeketa. Oh my father said na ndị youth na be ferio. Aro ne ka my father dị mgbe na anụ ahịa. Aro ne ka mụ adeketa. Nwoke Burkina Faso aro ne ka ọ dị. Mgbe Buhari na unu na anụ Buhari aro ne ka ọ dị mgbe. Agụ iro nsi aro ne ka ọ dị. Ichukwu gwa na nwe ju onwe gị na kwesị. Nke kịta bụ mụ na gị dị ka anyị na-akwadozi ịka nka na-akparị ndị mpa mmadụ. An old man ka mụ na gị etupụrụ ana na-akpọ iyi an old man. And I the young youth. The only thing I can be na-akparị old people. Mụ na gị. Ị nọ na comment section that George is an idiot. That George nọrọ nka. That George. Ọ bụrụ set Ojukwu fa. Go on fa Buhari fa. Mgbe afa the young. Fa no time ịba mba. They always know what to do. Mana mụ na gị. I nọ na akparị ndị mpa mmadụ. Onye ka nkiricha si no. I will not do that. Ndị ba anyị mma rapụ unu.
asị onye mara asụ ya sụọ n'igwe, onye na mara asụ ya sụọ n'ala. You people know what to do. No kwan ya onye abịazi na asị nwa nje post AI video, onye abịazi na my page asị nwa nje post AI video, mmesuchukwara unu ife abụ my page ka ọ bụ nji post AI video post ọ bụrụ na unu chọrọ ka anyị tinye mkpu maka Mazi Nnamdi Kanu, you people should come out. Ọ bụrụ na achọrọkwa ka anyị gba nkịtị, ndị a bụ ọwa bata pasazia village niile take is over everywhere. Ọ bụrụ ịgbanwe afa, onye ọbụla agbanwe afa. Ịghọta, onye ọbụla agbanwe afa. Otu gome na amụkwụ some of the things ọ ya bụ osu afọ nke mmeju wee nafere onwe m maka na afọ na unu achọbara ịbara onwe unu uru, unu achọbara ịbara onwe unu uru. Kirie ndị Igbo nwee 10 million followers, 7 million followers, 5, 2. I wish no one would those page. Ntie mgbe oto mmeti mgbute Donald Trump amapụ na seat ya. Otu ọnọ na nwee 10 million followers. Ntie mgbu 2 days Donald Trump amanye na page ya. Because mgbu ga-abata ndị White House. On buru picture White House mma n'iru screen a. Buru picture Donald Trump mma n'iru screen a. Ntie mgbu gboo ya afa. Anya nwere ndị America ga-anụ ya. Onwuko bụrụ onye Igbo na-amị na America ga-afịa chi ya na wọl ya, ndị ọzọ ewee fịa. Onwuko bụrụ ofuro ya na America ga-afịa ndị ọzọ ewee fịa. Ofe njayo ndị nwe big platform gaba tinye mgbu mana unu ama aghọta ka emechaa.